Any whether this video matuma kana share button eto salumozia okwefu ni ikuku ekuona anafu gi kokoko agwara m unu na there is no smoke without oko eyotago ife ade na nkete awada agbo say ife nefu awada agbo say ife nefu. You will ask yourself, onye ka this native doctor na Ngor-Okpala wo that na Jpac ye pick video immediately omelie onye ka owo followers? How many followers? Why must it be Jpac that will first of all give update of that native doctor? Networking. He was contacted to do that job so that he can distract people. Now the confirmation and the information reaching to me is that now that particular native doctor, who the same native doctor for Jpac and Yewoke, we ga no more on 2-3 years. Ngor-Okpala, go and confirm. This same native doctor, would that same native doctor for Jpac and Yewoke, we ga no more on 2-3 years Ngor-Okpala. That time nyano geshi okeke njaka na Saga. Now, if you go the missing link, name video, others name in video me mafe video mu video na nya na no na no cha na mmụọ ịghọta go tulecha before ma bịa meye ama just onya kpata na ọpụta ọdụ ka oge ụfọdụ kama ọ na-eme ndị ọzọ mecha video nwee eme ọ because na nka na atụle na analyze ha na-eme mpụta ozugbo mgbe anyị kamera mee video ana m eche echiche deeper ịghọtago onya kpatara nkwụ ya ọdụ ka mmụọ kwuru ya ịghọtara. I made a video the other day when I won na Jpac nwokere no on a choco insight ya Ndo Zion against that one native doctor. Odoka ya sina tricks ya ha work opoto obosi aduso open we kwuo yese no mana ndị mmadụ share this video na evangelist ko before ha ye ma fasting ojeme anaghọ n'iyi evangelist ko before ha ye no a teaching one native doctor. Listen, all these things just to incite banter of words between Zion and that young man. Go where do I say no will a challenge or go where do I say no will go anano nyako ji we use onye amuma Baal na Elijah. I knew something was going on because now onyeka that guy that no me video. We did not all see the videos no Jpac nebu zafie neweputazie na post. What it means is that no they post a video aware and we direct link and pass information direct to him. Nyanwa na pass z because no believe no platform. Who are other people involved in that kind of distraction? Hana choka hack also. Now is it a coincidence now to you that no that same wadibia ponya no yenwoke weje no 1 2 3 ebe oje weje kwuo okwu na shie na aka ya anwụ no na-enye shie na aka so and so time we shall all force ife ni na ha kọrọ mgbe ha work oweworo nke onye si no yeme ka mmiri zowe ọ bụrụ the same person kpọ ha je ebe ahụ kwuru na no na-enye shie na aka from so and so time. No one aka ebe ọcha n'ife a na-ekwu nke a ma na ọ na-aka adịghị ọcha na shie na aka ya ekpochapụ o meghe mgbe ife niile ahụ eji ekwu ebe a ife niile ahụ agụdoro n'ụmụ okpotụtụrụ ahụ ewu nke mere n'ozi nọ ya ha mmiri ka mmiri zogido from ụtụtụ to abalị ọnya wifo ya eme olu ụnyaahụ is nowhere to be found. So ipik go the missing link now na-eme video na-ege ntị. It's very important that name video in because now sometimes no mana no more na-ekwu mmadụ na-ekwu. You want to go analyze challenge pick distance from Igbo na Lagos to Ngor-Okpala very far. Now who is that native doctor? A platform to the point that we may have video Jpac pick a video immediately and we direct communication to him. Look at what I am doing, please pass it for people to see. That was how the news came out from his own page and not even from the page the Wadibia. You want to go? The Wadibia to directly connected to them. And they had intentionally to distract people.
na mmiri eburu ndị mmadụ na ndị mmadụ ya aṅụju mmiri afọ bla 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 probably ka man evangelist Ebuka Obi or na key people na Zion I respond ka ọ dụka asị na-atọ ọnụ get to a context. You know, that kind of thing. They even started counting scores, even when nobody paid attention to their kokambu akoko. I want to go clear to you. Now you don't know the tricks of the people you are up against. You don't know the tricks of those people. Actually, do not be ignorant of the devices of the enemy. Opianko ofelo, opianko ofelo, opianka. So all those who are going to na abana wadi bianka, nanda muma bala adago, ishe no if any now on a insight, any now all those not insight. Come on, I will response from here and there. I knew Nyapatanjiwe do very happy to the majority of Evangelist Ebuka Obi. Now the way Osia ignore some of the critics they criticize against him. For don't ignore her. Sometimes only me that's no more than know if name. And I like the majority when it comes to that. Imagine day one guy, day two guy, today is day three. The other go, today is day three. Away from a tricks he have failed. Away from an zuwe has no failure. The other go. So now you have seen the same Ndigbo. Nyana Jpac in any Ngor-Okpala. Wulo onye Wulo onye native doctor onye ntu. Yeah. Jpac enwego encounter with the native doctor for so haje n'ukwu isi n'ụmụ okpontu 3. The other go. Now you can get the missing link together. Put all of them together. You will know where that distraction was coming from. The guy in a claim he's in only for or chaff or share anything. Or just they use Jpac the normal way. They say they use it confusion. I'm only from mother you will look at an instrument of confusion. A confusion is available for people to use you. Not very bad though. A confusion, a controversy. Is available an instrument for people to use you. The mother they use you go on and they tell you yeah. A potana a claim and my name will fail your intention. You know what you are doing. The same way when they promote a lot of native doctors or to make us say but indirectly he's promoting and bringing them to limelight. Obosoku ya bagaria ogwa na akwuru no promotion ko mere no hogo ogodoro nya na onya. Anyway, I just say ka ngwa unu ko unu gota na ezugo na eme video ma no mmụọ na eme video. Ha na eme video ko we wuro. Go asongo na mu nka o na mu nka ma ife ngwa ogwo na analyze show ku we na-ekwu na Facebook. Ilege malo no mmụọ na-ekwu okwu echekwa na no mmadu ka ị na-ege ntị because ana ma analyze video, scrutinize it, tinye na machine yocha wepụta the video we mee. Now you have picked the missing link. You were na when anything do that, the only thing to do I wanna have pick somebody have you know a platform. How when we can pass that message because now any Ngor-Okpala cannot pass such kind of message. He always knows when to dodge from something to shy dish or from something where he bring the personality down. Umweta how they far or push Jpac because no man no onye go up for anything. Onye can play any game, whether shy this one or matured one or anyone. He is always out to play any game. So Umweta has such kind of thing. He knows no one will post to such kind of video. Na page now I have to so shy dish and na people ya say we shift to onye nke ni ahụ onye Ngor-Okpala ka onye nke ni si from that side we bring ya the message. And when I told them now that also kwa mmiri zo also kwa yoku zo also kwa ya amụma na egbe igwe gba na people on a Zion ground that it can never deter them. Now they knew that in a situation I do go helpless. No only that was how that man disappeared. Especially na mmiri na-ezo ebe niile. It is weather. So it has nothing to do with it. Osiri n'ọkụ ma ọ bụ ọdọwara ebe ọ na ọdọwara. Ịghọtago olo the second day ọgbafuo because ọ shara ebe n'anya ebe niile edodoro anyị ebe niile kpọrọ nkụ enweghị odo ka ikuku si wee bu. Ịghọtago. So share this video. If I na-eme ife doro onye ọwụ n'anya. Ịghọtara. So wolu nke a wee malụkwa ife m na-ekwu. Jee check a video m yesterday 2 days ago.
agwara ngo na m na-afụ aka enwe n'ofe na Jpac adọrọ genuine n'ife niile a na-eme. That is just trying to incite the two parties. One, two, don't even think that even you know they may not praise him and they say or Zion. He's not doing so. He's indirectly mocking them. He's indirectly mocking them. He knows what is happening more than you. Now you have confirmed. No, the same akenwa if you know fembo, if you can akenwa keta. Oka uko to onye kpo ha je no mo kpo ntutri. Oka uko the same person bata na aba. If you don't want to be ndozo, ndị nwa dibịa ndị ọzọ asịrị na ndị nwa dibịa niile nọ na Ngor-Okpala na more than 3-4 native doctors are joined go efuru ndị ọzọ ọkọsọ ofu onye ka efuru nwaanyị na-egosi ọrụ ndị ọzọ ya wahapụta na kamera phone eji wee video ha abụọ nụọ. The fact is that na enwere others or only this one, but ha just chọọ ka eme ihe ka eti fia n'ime ndị mmadụ ka ndị mmadụ shele onwere ife na-eme keta ya mmadụ golu confirm go share this video.